Igbo ndị ọma, ndị Chukwu gọziri agọzi, eji m ugwu na nsọpụrụ na-anabata unu n'ihe omume a bụ Igbo Clinic, nke ndị haziri ya bụ ndị gụchara akwụkwọ na ụlọ akwụkwọ bụ Boys Secondary School dị Owerri. Ndewonu. N'izu ụka nke mbụ a, anyị ga-eleba anya n'isiokwu nke mbụ, nke bụ ụda asụsụ na usoro odide Igbo. Na ngwụcha ihe ọmụmụ a, ana m atụ anya na unu ga-enwe ike zaa ajụjụ ndị a. Nke mbụ, kọwaa ihe bụ ụda asụsụ. Nke abụọ, kọwaa ihe bụ asụsụ. Nke atọ, kedu ihe ndị na-ebu ụda ndị a? Nke anọ, gịnị ka eji egosi ụda ndị a? Anyị ga-amata na asụsụ niile nwere ụda. Mgbe mmadụ na-ekwu okwu, ọnụ ya na-emegharị emegharị, ụda na-esi n'ọnụ ya na-apụta. Asụsụ Igbo dịkwa otu ahụ. Asụsụ anyị abụ asụsụ Igbo nke Chukwu ji chọọ anyị mma, nwere ụda dị iche iche nke dị n'ime ya. Ọ bụrụ na mmadụ na-ekwu okwu, ọ bụrụ na onye ahụ aghọta ihe onye na-ekwu okwu na-ekwu, ọ ga na-anụ mkpọtụ. Ma ọ bụrụ na onye ahụ ghọta ihe onye na-ekwu okwu na-ekwu, ọ ga-aghọta ihe onye ahụ na-ekwu. Ọ bụkwanụ mkpụrụ ụda asụsụ nke si n'ọnụ mmadụ pụta bụ ihe ahụ a na-anụ bụ okwu a na-ekwu. Ọ bụkwanụ mkpụrụ edemede na-ebu ụda ndị ahụ. Asụsụ bụkwanụ mmekọrịta mmadụ na ibe ya. Ọ bụ asụsụ ka mmadụ na ibe ya ji enwe mmekọrịta.
Dịka m si dee ebe a, asụsụ Igbo bụ asụsụ ụda n'ihi na ụfọdụ mkpụrụ okwu anyị nwere n'asụsụ Igbo yiri onwe ha na nsupe. Ọ bụ ntụpọ ma ọ bụ kpọm na-egosi ndịiche dị na mkpụrụ okwu ndị a yiri onwe ha. Iji maa atụ, mkpụrụ okwu a bụ ọkụ na nke yiri ya bụ oku. Gị lee anya na mkpụrụ okwu abụọ ndị a, nke a bụ ọkụ, nke a bụ oku. Nsupe ha abụọ bụ otu ihe, mana ihe dị iche bụ ntụpọ nke nọ na ọ na ọ. Ọmụmaatụ ọzọ bụ okpu, ọkpụ. Okpu nke a na-eyi n'isi, ọkpụ ihe dị kemgbe gboo. N'agba nke mbụ a, ihe anyị lebara anya ebe a bụ ihe bụ ụda asụsụ na ihe bụ asụsụ kpọmkwem. Ya bụ, onye ọbụla gere m ntị ga-enwe ike kọwaa ihe bụ ụda asụsụ, kọwaa ihe bụ asụsụ, kọwaa ihe na-ebu ụda asụsụ na ihe na-egosi ụda ndị a. Anyị ga-abanyezi n'agba nke abụọ ya, nke bụ nkọwa mkpụrụ edemede Igbo. Agaghị m ịhapụ inye nkenke akụkọ gbasara mmalite odide Igbo. Nke mbụ, ndị ọcha wetara anyị mkpụrụ edemede Igbo a. Ndị ọcha bịara wetara anyị ozi ọma Kristi bịara wepụtawa ụdị mkpụrụ edemede dịgasị iche iche iji debata ozi ọma Kristi n'akwụkwọ n'ala Igbo. Ndị dịka Shawn, J.T. Dixon, Nwada Ada Ward na ndị ọzọ gasị. Ka oge na-aga, ụdịdị mkpụrụ edemede dị iche iche pụtara, nke ndị Igbo dere ma nke ndị ọcha dere. Mana a bịara nwee ihe nghọtahie n'etiti ha, nke mere na ndọrọ ndọrọ pụtara nke dọrọra ọmụmụ asụsụ Igbo azụ. Ihe a wekwere ha ihe karịrị 30 na ụma. N'ikpeazụ, ministri mmụta bịara nọkọọ ọnụ chịkọta mkpụrụ edemede ndị a niile, ndị dị iche iche na otu dị iche iche ejikọtara, pịchaa ha, nyochaa ya, ma were nke kọmitii Dọkịta S.E. Ọnwụ haziri n'afọ 1961. Ọ bụ nke ahụ bụ nke eji ede Igbo n'oge ugbu a. Aga m edepụtakwa ya n'ugbo ojii. Asụsụ ọbụla nwere mkpụrụ abịịdị eji ede ya. Ya mere ọ dị mkpa na anyị ga-eleba anya na mkpụrụ abịịdị ndị a.
Mkpụrụ abịdị a nke dọkịta S.E. Ọnwụ na ndị otu ya wepụtara n'afọ 1961 dị mkpụrụ 36. Ndị a bụ ndị nnukwu ya. Ndị a n'ebe a bụ mkpụrụ abịdị maọbụ mkpụrụ edemede maọbụ mkpụrụ akwụkwọ Igbo izugbe nke eji ede Igbo ugbu a. A ga-agụpụta ya: A, B, Ch, D, E, F, G, Gb, Gh, Gw, I, I, Y, K, L, M, N, Ñ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. O nwekwara ndị nke obere. Do I clean and write that one? Okay, okay. Ugbu a ndị a n'ebe a bụ ndị nke nnukwu. Aga m ehicha ya ka m nwee ike dee mkpụrụ abịdị ndị obere. Ihe m na-ede ugbu a bụ mkpụrụ abịdị ndị obere. Ha bụ ndị a:
ndị na-ebe ugbu a bụ mkpụrụ abịịdị ndị obere. Ọ bụrụ na ile mkpụrụ abịịdị ndị a anya, dịka m kwuru na mbụ, ha dị 36. Gị lee ya anya nke ọma, ị ga-ahụ na o nwere ndị gbara mkpị. Ndị a gbara mkpị dị 9. Aga m edepụta ha n'usoro. Dịka m depụtara ebe a, mkpụrụ edemede Igbo dị 36. Ndị haziri ya bụ ndị kọmitii Dọkịta S.E. Ọnwụ n'afọ 1961. Mkpụrụ edemede ndị gbara mkpị dị 9. Ha bụ ndị a: ch, gb, gh, gw, kp, kw, nw, ny na sh. Ndị nke ọzọ dị otu otu a na-akpọ ha mkpụrụ edemede nge. Ndị a dị otu otu a na-akpọ ha mkpụrụ edemede nge. Ha dị 27. Anyị ga-eleba anya na ihe ọzọ, nke bụ iji ụfọdụ mkpụrụ edemede ndị a mee mkpụrụ okwu. Aga m ehicha ihe ndị a m dere ebe a. Nke mbụ, a, aka. Nke abụọ, b, bịa.
nke atọ chị, chaa, nke anọ dị, dee, nke ise efere, nke isii fechaa, nke asaa gị, gara, nke asatọ gbee, gbara, nke itoolu ghee, họrọ, nke iri gwi, gwee, nke iri na otu hi, hichaa, hichaa, nke iri na abụọ ite, nke iri na atọ ịgba, nke iri na anọ jere, jere, nke iri na ise katọọ, ị ga-ahụ na anyị emeela mkpụrụ okwu dị iri na ise site na mkpụrụ edemede ụfọdụ ndị anyị nwere. Site na nke a, anyị ga-apịachi ihe ọmụmụ a n'ụbọchị taa. Ndewonu.